Chineke imeela gị onye mere ka ụmụ oru gị si n'elu akwa ndina ha dị iche iche nke dị n'ụlọ ha dị iche iche kulie n'ụbọchị taa na ndụ na ahụ isi ike mara otuto n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ bụ mbụ Maazị B.O. nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo. Ndị ọzụzụ atụrụ, ọ bụ mụ na unu nwere okwu taa. Ngwanụ ka anyị karịa. Kedu ihe ị ga-eji akpọ onwe gị onye ọzụzụ atụrụ? Onye ọzụzụ atụrụ, onye na-azụ ụmụ atụrụ Chineke bụ mmadụ. Mana ihe ị na-eme abụghị ihe na-atọ Chineke ụtọ, mana ị na-eme ka ndị mmadụ kweta na ọ bụ Chineke kpọrọ gị ọkpụkpọ oku. Ọ bụ ihe ị na-agagharị na-ekwu site n'ozi ọma na okwu ọnụ gị dị iche iche nke ị na-ekwu na nke ị na-ezi. Mana elee akparamagwa gị na ihe a na-anụ gbasara gị nke bụ eziokwu, ọ dịghị ka ihe kwesịrị isi ebe onye ọzụzụ atụrụ pụta. Ịbụ onye ọzụzụ atụrụ, ị na-akwa iko, ị na-aghọ ndị mmadụ aghọrọ ihe ego ha, ebe esi na Chineke si gị nka, onye nka mee nka, onye nka mee nka, ịbịakwuo esi na o nwere ihe na-enye mmadụ nsogbu si n'ezinụlọ ya, si na ị na-aga ka ịchụpụ mmụọ ọjọọ maọbụ ka ị napụta ha site n'agbụ. Egosiara ha ihe ha ga-egote, eduru gị gaa na ezinụlọ ha, imee anwansị gị niile, American kọmansị gị, imechaa ya, mee gịnị na imechaa na nara ego wunye n'akpa gị na ndị ịkpọ wee bịa ya bụ ozi si na Chineke ezinyere gị. Ma ya ka m ji asị, ileruo onwe gị anya si na ịbụ onye ọzụzụ atụrụ na Chineke kpọrọ gị, kedu ihe mere ị ga-eji na-etinye aka na ihe rere ere na ihe rụrụ arụ nke na-atọ ntị ilu? Ihe ndị ahụ ị na-eme, ọ bụ ihe kwesịrị inweta maọbụ ịnụta n'aka onye ọzụzụ atụrụ dịka gị, dịka isi kpọọ onwe gị? Ị bịara ịzụ atụrụ Chineke si gị, dịka isi kwuo na Chineke kpọrọ gị? Ị bịara ịzụ atụrụ ka ị bịara igbu osi atụrụ? Ị hụ na ebe onye na-echekwa atụrụ na-atụgharị bụrụzie onye ogbu atụrụ ọ na-echekwa? Onweghị ebe nke ahụ na-eme. Mmadụ na-echekwa atụrụ, ọ tụgharịzie ghọọ onye na-egbu atụrụ ahụ ọ na-echekwa. Mana ọtụtụ n'ime ndị kpọrọ onwe ha ndị ọzụzụ atụrụ, n'ihe rụrụ arụ dị otu a ka a na-enweta n'aka ha. Ọ bụ ihe rụrụ arụ dịgasị iche iche ka a na-anụ n'aka ha, ka a na-anụta ha na-eme. Ụfọdụ n'ime ha ga-ada ọgwụ nke bụ na onwe nwaanyị ọbụla ha na-adịnara, ihe eji wee daa ọgwụ ahụ alakpuru n'ahụ nwaanyị ahụ, nke ga-apụta na nwaanyị ga-ebidozi kpawa agwa dịgasị iche iche. Ọrịa dị iche iche ezuo nwaanyị ahụ. Ụfọdụ ga-agwọgọ ọrịa ahụ, agwọgọ ọrịa ahụ, nwa ebe agwọgide ọrịa ahụ, eme gịnị? Esi ebe ahụ lawa. Ụfọdụkwa ga-anọ n'ọrịa ahụ bụrụ ọdị ndụ ọnwụ ka mma. N'ihi gịnị? N'ihi na ha nwere mmekọ nwoke na nwaanyị n'ebe onye ọzụzụ atụrụ, onye kpọrọ onwe ya onye ọzụzụ atụrụ. Mmekọ nwoke na nwaanyị n'etiti ha na onye kpọrọ onwe ya onye ọzụzụ atụrụ, onye mba niile na-anụ olu ya. Onye oge gaa n'igwe ịntanetị na-anụ ka ọ na-akpọtụ. O were nwaanyị, ngada ụkwụ nwaanyị, esi na ngada nwaanyị etee ya ure n'ihu. Ewepụ ụfọdụ ndị na-aga egbu a na-egwupụtasị ihe niile na-eme, ma ihe e mere na nzuzo ọ na-apụtasị ihe a na-anụ ya. Nke a abụghị ebubo, nke a bụ eziokwu. Ndị mmadụ na-ekwu, nke a abụghị egoro ndị mmadụ ka ha bịa mebie ọrụ Chineke na-alụ. Nke abụghị ya, nke a bụ eziokwu. Ndị ọzụzụ atụrụ ya dị iche iche na-anọ n'ime ụdị ihe a na-ekwu maka ya. Ha maara onwe ha, enweghị onye m chọrọ ịkpọ aha. Mana onye ọzụzụ atụrụ ọbụla na-arụ ọrụ eji wee kpọọ ya ọkpụkpọ oku, anyị makwa. O meghị ka onye ọzụzụ atụrụ ọbụla ịhụ na-alụ ọrụ Chineke si ya lụọ. O nweghị ihe ụzọ a ga-esi gwa mmadụ na onye a bụ onye ọzụzụ atụrụ, onye Chineke kpọrọ oku n'eziokwu. Onye nke Chineke na-akpọ oku, gị na ya nọkọ ihe dịka nkeji ole na ole, ịbụ onye na-eleru anya, bụ onye na-atọ ntị n'ala, ịbụ onye nwe anya nleru, ị ga-aghọta na onye ahụ abụghị onye ọzụzụ atụrụ. Ya ka m na-ekwu, o nwere otu mgbe ahụ na-adịghị m nje ofu onye asị m ụka ọ na-ekpe, ọsị na nje hụ onye ọzụzụ atụrụ ha, na onye ọzụzụ atụrụ ahụ ga-enyere m aka na
ọ ga-achọpụtakwa onye na-eme m ihe ahụ, chọpụtakwuo ka m ga-esi wee gwọọ ya bụ ọrịa. Si ya ngwanụ ebe ọ na ka o si wee too wee jakwa onye ọzụzụ atụrụ nke ụka ha. Nsị ya na ihe ọ na-ekwu onye a bụ ezigbo ọyị nwoke, na ihe ọ na-ekwu na ọ bụ eziokwu. Ruo nwoke kọcha mkpa, nwoke asị na njekwu nwunye, mana tupu m ahụ nwunye na mma enye nwunye ego, ekwe kpọọ ahụ ego ọ nwere ụdị ahụ ego ọ kpọrọ m ga-akwụ nwunye tupu nwunye ya gwa m kọwara m na ọ na-enwe ego a na-akwụ. Ego ọ kpọkwara ahụhụ obere ego, ya na-agwa gị na-erukwe gị karịa n'afọ 10 o mere, mana ihe adịghị hapụ m hapụ n'obi. Mgbe ọbụla m chetara ya, nsị n'agbanyeghị na o nwere ndị ọzụzụ atụrụ si n'ebe uche Chineke nọ kewapụ onwe ha, ọ pụtara na ndị ọzụzụ atụrụ niile si n'uche Chineke kewapụ onwe ha wee banye n'uche ajụrụ ajụ. Ọ ka nwekwara ndị nke bụ ndị Chineke kpọrọ ọkpụkpọ oku, ndị bụ ezigbo ndị ọzụzụ atụrụ aka nwere ha. Ndị na-emebisi aha ha agaghị eme ka m pụta masị na ndị ọzụzụ atụrụ niile onweghị nke dị mma maọbụ na onweghị nke Chineke kpọrọ ha. Mana ndị niile Chineke na-akpọghị oku, gị na ha nọrọ ileruo anya maọbụ ihe si ha n'ọnụ pụta ga-egosi gị na onye dị otu abụghị onye ọzụzụ atụrụ, maọbụ na ọ bụghị ezigbo onye ọzụzụ atụrụ, na Chineke akpọghị ya ọkpụkpọ oku. Ọ bụ eziokwu na Chineke nwekwara ike kpọọ mmadụ ọkpụkpọ oku, onye ahụ abata zoo oku ahụ, bido nọwa n'ime ọkpụkpọ oku ahụ megide sizie na uche ziri ezi nke Chineke wee banye n'uche ajụrụ ajụ. Ama m na o nwere ihe dị otu ahụ, ọ dị mfe omume, maka na asị na ndị mekaniki adịghị ekwezi anyị ịghọta ndị bụ ndị ara. Mana ndị mekaniki otu ọbụla ọ sọrọ ha dị, anyị ga-amakwa ndị bụ ndị ara, makwa ndị bụ ndị mekaniki ma anyị nwee anya nleru. Oge nwaanyị a gwara m na nekwa ego ole m ga-akwụ tupu ọ gwa m ihe a, n'ihi aghọtachaghị m sị ọ dị mma, ebe ọ na m na-achọ ka m ga-esi wee gwọ onwe m were ego ahụ kwụọ, ọ kọgheri ego eriche niile ọ kọrọ onwe nke nwere isi. Ọ sị m na onye dị otu a na ọ bụ ya mere m ya, na m erukwara ya nso, na ọ bụ ya na-eme m ihe na-aya m. Onye ọ kpọrọ aha bụ onye nwụrụ anwụ. Kedụzi ka m si ruo onye nwụrụ anwụ nso? Nnọọ n'ihu ya lekọta ya, ọ nọ ugbu a aka m agwa ya sị nne ụlọ ụka ahụhụkwa ya ya unu na-ekwu na Chineke kpọrọ gị na adịghị ọkpụkpọ oku, unu lerukwu anya ma ọ bụ eziokwu ka ọ bụ na ekwensu kpọrọ unu oku ka unu wee mee gịnị? Ka unu bụ isi ndị mmadụ, ụmụ atụrụ nwanne unu bịara ịzọ, ka unu mee gịnị? Ka unu laa ha niile n'iyi. Kedụ ka isi agwa m na onye nwụrụ anwụ ọ bụ nsogbu na ọ bụ ya mere ma ahụ na-aya m, na m adakwara ya nso? Lele anya oge m pụtara, ekweghị m agwa enyi m nwoke ahụ sị nje ihe a lechaa ya, mana sinsi ahụ kachie. Mana nke emeghị m ka m kweta na ndị ọzụzụ atụrụ niile ha dị ka nwoke a na nwunye ya. Ndị ọzọ atụrụ na-edina ụmụ nwaanyị, ihe gbasara nwaanyị nọ na di adịghị asọ gị ure, adịghị asọ gị oyi. Ebi mụkwasara n'elu nwaanyị onye ọzọ na-enwe aṅụrị, nwunye nke gị dịkwa, mana ịkpọrọ onwe gị onye ọzụzụ atụrụ. Agwa dị otu a si n'ime pụta. Ma ọ bụghị ya, ka ha ra m ndị ọzụzụ atụrụ na-ege m ntị ugbu a, ma ọ bụghị ya, kịtịkpa na nwanne ya egbe igwe ga-agbagbu gị. Gị nwa bụ onye ọzụzụ atụrụ na-akpa agwa ahụ, kịtịkpa na nwanne ya egbe igwe ga-agbagbu gị. Ha ka nọ n'ikwu nne ha na-ata abacha, ha tacha abacha chi aka ghọrọ ha. Ya ka m na-agwa gị, ma ọ wụ na isi na njọpụta iko gị o jure obere ihe ka o mee gịnị? Ka ọ wụfuo, ka ọha lerezi ike gị. Ya ka o ji dị mkpa ka isi ebe ahụ ị na-aga na-abụghị ụzọ, na-abụghị atụmatụ Chineke wezụga onwe gị, rịọ Chineke mgbaghara. Ọ ga-adịrị gị mma ka Chineke wee onye obi ebere. O nwere ihe ndị ọjọọ itigasị n'ahụ ụmụ nwaanyị a gị na ha mekọrọ, nwere ụzọ ị ga-esi mee gịnị? Wepụ ihe ndị ahụ n'ahụ ha ka ha nwere onwe ha site na arụpụta, maka na arụ enweghị onye ọ na-akwụ ụgwọ. Arụ adịghị enyere mmadụ aka. Ama m na ọ bụ otu ọjọọ dịgasị iche iche ka ọtụtụ ndị mmadụ na-abanye na ya, bụ na nwoke na nwaanyị dina, ka ha dinacha ụlọ azụ ya bụ ọ gaghị adị ka ebe nwoke na nwaanyị nkịtị nọkọrọ, o nwee ihe ọzọ nọ n'ime ya, wee ji wee gosi na ndị na-ahụ agbaghị aka. Ọgwụ ego na ọgwụ ndekwa ihe nọ n'ime ya, mana onye nwere ntị ya nụrụ. Ọ bụ ya bụ ihe njiwe bịa n'ụbọchị taa. Ọ ga-adịrị anyị mma na Eke, na Orie, na Afọ, na Nkwọ. Ihe ọma niile anyị na-achọ anyị ga-enweta ya n'aka Chineke.
ọ bụrụ na anyị debe onwe anyị dobe aka anyị ọcha wee lụọ ihe Chineke si anyị lụọ ihe a sị na Chineke kpọrọ anyị ka anyị lụọ n'ime ndụ ndị mmadụ. Ọ bụ ka ọha m n'ọnụ. Ngwanụ ka ọhịa dịwa ka enwe amụrị ụbọchị nta anyị achụọ n'Owere nchi ka emesịa n'oo.